So onye ọbụla support ga Chikedozie m na Ojiọfọ, onwe ihe ị ga-eme m. You are enemy of Nnamdi Ezebino. Onye ọbụla wụ onye Afarukwu Ibeku, ọ nwaanyị alụrụ alụ, ọ nwaanyị alụtara alụta, ọ nwaanyị amụrụ amụ, ọ a free born, ọ mbịambịa na Afarukwu Ibeku, ma ihe gbasara IPOB, nụchara ihe ndị a niile na-emene, nụcha ụgbakọrọtele ndị eriri Nnamdi Ezebiro na-asupportkwa Chikedozie m na Ojiọfọ, iwe onye nwụchu, iwe onye nshi, iwe onye ọjọọ, jọrọ njọ, jọrọ njọ ọjọọ. Mmanụ ọzụzụ kunie lee gị, ma ihe ị na-eme, ihe ọma ma ihe ọjọọ. Mmanụ ọzụzụ kunie, ekwensu kunie, Chukwu hapụ ekwensu ka onye kamalụ ọzụzụ ike, maka ihe ewu chain in command. Chukwu wụ mmụọ nọ n'ala anyị, ekwensu wụ mmụọ nọ n'ala anyị, the god of war. Kamalụ ọzụzụ wụ god of war nọ na Afarukwu Ibeku. Ekwensu nye ya ike, maka ndị iro Nnamdi Kanu ka nkụ, and ha gbara ya okirikiri, ha gbara ya gburugburu, ha gbara ya round. Ala arụ ọnụ, ala arụ ọnụ, lefuone.